the snatch. You can see the pistol they use for the operation. So they try to snatch this young man his bike. So cost of that, the man screamed. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na steeti Ebonyi wee nweta, bụ ihe onyonyo na-egosi nwa ikorobịa ị na-ahụ ebe a, onye nke ejidere ebe ọ gara izu ori. Kedu ihe mere ebe ahụ? Ya bụ nwa ikorobịa, dịka esi wee kọwa n'ihe onyonyo ahụ, na ọ bịara na ya bụ steeti Ebonyi izu ori ụgbọ ọgbatumtum. Ị ga-ahụ ma ya bụ ụgbọ ọgbatumtum nke ọ napụrụ mmadụ, ma onye ọ napụrụ ya bụ ụgbọ ọgbatumtum. Dịka a na-agbakwanụ ya bụ nwa ikorobịa ajụjụ ọnụ, ọ kọwara sị na ọ bụ na steeti Anambra ka o bibu ebe o si wee bịa ya bụ ori, bụ nke ndị ọrụ nchekwa ndị jidere ya na-ahụtazi ya na ọ dị ka ọ gbapụrụ ọsọ n'ihi mkpocha na nzacha nke ndị gọọmenti Soludo na-eme na steeti Anambra ugbu a. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya, ma tupu anyị nye anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke nwanne m nwaanyị, biko nwetụkwara m obere ndidi nwantịntị oge ka m chetakwara gị maka ọmarịcha akwụkwọ a nke m depụtara, bụ akwụkwọ m nọrọ ala chebe echiche nke ọma ma depụta ya maka ụmụaka anyị, iji wee nye aka ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Ya bụ ọmarịcha akwụkwọ nke m kpọrọ Uchenna bụ akwụkwọ na-akọ akụkọ maka otu nwata nwa mgbenyi, onye nke na-enweghị nne ma onweghị nna, mana o mechara si n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Edekwara m ya bụ akwụkwọ n'asụsụ Igbo ma dekwa ya n'asụsụ Bekee, bụ na peeji ọbụla ịsapịrị na ya, ị ga-ahụ ebe edere ya n'asụsụ Igbo ma hụkwa asụsụ Bekee ya, nke bụ na nwa gị gụwa ya n'asụsụ Igbo, onwe ihe ọ na-aghọtaghị, ole anya n'ebe ahụ edere ya n'asụsụ Bekee ọ ma ghọta ya. Ụzọ ihe abụọ ya bụ akwụkwọ ga-akụziri ụmụaka gị. Nke mbụ bụ ịmụ otu esi agụ asụsụ Igbo. Nke abụọ wee bụrụkwanụ ịma uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Olekwana ihe ị na-eche tupu ịzụọrọ ụmụ gị ọmarịcha akwụkwọ a? Ọ bụrụ na ị chọrọ ịzụ ya bụ akwụkwọ, ọ dị available on Amazon. Lee anya na ngalaba okwu ihe onyonyo a, aga m etinye Amazon link ebe ị ga-anọ wee zụọ ya bụ akwụkwọ. Ịpụkwana na Amazon, ị ga-enweta ya n'ụzọ abụọ. Enwere ya na ebook bụ soft copy, nke ọ ga-abụ ịzụọ ọbata n'ekwentị nwa gị ma ọkwa na ekwentị gị ma ọ bụ tablet ahụ iji akụziri nwa gị akwụkwọ. Nwekwana ya na hard copy nke ama dịka paperback, nke ọ ga-abụ ịzụọ, itinye adreesị ebe ibi, ewetara gị ebe ahụ ibi. Ma anyị ka na-agbakwanụ mbọ ka anyị bipụta ya bụ akwụkwọ na Naịjirịa, maka ọtụtụ ndị mmadụ ndị bi na Naịjirịa jụọla ese ya bụ akwụkwọ. Anyị nọzi na elu ya ugbu a wee na-ebi ya bụ akwụkwọ. Ọ ga-apụta n'oge na-adịghị anya. Ma ọ pụtakwanụ, aga m ekwupụtakwanụ ya ebe a ka unu niile mara, nke bụ na onye ọbụla chọrọ ịzụ ya ebe ọbụla, mpaghara ọbụla nke nọ n'obodo Naịjirịa, ịkwụ ha n'ụgwọ ezitere gị ya bụ akwụkwọ. Ma otu nkwa m na-ekwe gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ga-abụ ụmụaka gị gụchaa, ha bụ ihe ga na-enye gị nsogbu wee na-asị gị dadi mọmị, Solex o deela akwụkwọ ọzọ. Ọ dị mma, ngwanụ ka anyị nye anya na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. Yeah, on a strong retreat patrol earlier hour this morning, this criminal, they specialize in thieving of motorcycle, and early this morning, luck run out of him. The snatch, you can see the pistol they use for the operation. So they try to snatch this young man his bike. So, cost of that, the man screamed. So the security man being on the area, go after him and get him arrested. And he also confessed that he come all the way from Anambra. Anambra is very hot. Thought Ebonyi is going to be very safer for them to be coming to do nonsense. But now you have realized that the state is also not very good for the criminals. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa agaala ka akwụkwọ na uche m nke njibụrụ mmadụ. Ụmụnne m, unu ahụlanụ otu n'ime ihe ahụ m kwuru na ihe onyonyo m wetaburu ụnyaa, nke m si na ụzọ ihe abụọ m na-ahụ na mkpocha na nzacha na-eme na steeti Anambra, na otu n'ime ya bụ ụzọ ihe abụọ m na-ahụ bụ na ọtụtụ ndị omekome ahụ ndị a na-aya ga-akwapụ si na Anambra pụọ gawa na steeti ndị ọzọ nọ
nso na Anambra ma Delta ma Imo ma Enugu ma ọkwanụ Ebonyi. Ma dịka anyị si wee na-ahụ n'ihe onyonyo a, ya bụ ihe nke m kwuru amalitela mewe. O wee bụrụkwa ihe dị mkpa na ndị gọọmenti steeti ndị ọzọ nwere n'ala Igbo, karịsịa ndị ha na ndị Anambra wara oke, ga-agbado anya n'ihe gbasara ọnọdụ nchekwa ugbu a, maka na ọtụtụ ndị omekome ga-esi na steeti Anambra wee gbapụ wee gbaga steeti ndị ọzọ enwere n'ala Igbo. Wee na-asị ndị ọchịchị niile anyị nwere n'ala Igbo na steeti ndị ahụ, biko uche unu dịkwa ya, uche unu dịkwa ya. Nke ahụ wee dịrị onwe ya. Wee na-asịkwanụ ụmụ ikorobịa na-etopụta ugbu a, ụmụnne m, ka anyị kpakene nkata, ka anyị tụgharịkene uche n'ihe a niile na-eme. Gị bụ onye na-ezu ori, gị bụ onye na-atọrọ mmadụ, gị bụ onye na-anapụ mmadụ ihe o nwere n'ike, a sị nka njikene gị nwanne m, ọ bụ ruo mgbe ole ka ị ga-ebiwe ụdị ndụ a wee ruo? Gị bụ onye na-achọghị ịbara onwe gị uru, gị bụ onye na-achọghị iji aka gị wee rụpụtara onwe gị ihe, bụ nke ị natara mmadụ ka ị chọrọ iji wee bụrụ mmadụ, a sị m ka m jụọ gị, ugbo ole ka ị ga-anagide otu a wee ruo? Gị bụ nwa ikorobịa nwa Igbo ga-achọkwa ihe ga-arụ, gị bụ nwa agbọghọbịa nwa Igbo ga-achọkwa ihe ga-arụ, maka na ọ bụghị sọsọ ụmụ nwoke ka okwu a gbasara. Gị bụ onye na-etinye aka na ịnapụ mmadụ ihe n'ike, gị bụ onye na-etinye aka n'ịnapụ mmadụ ndụ ya, gị bụ onye na-etinyekwa n'aka na ịtọrọ ndị mmadụ, a sị gị ga-achọ ihe ga-arụ, maka na ihe ahụ niile ị na-etinye aka anweghị ike bụ aka ọrụ. Ana m asị gị nwanne m, chebekere n'onwe gị echiche. Ndị ahụ niile ị na-achọ nke ị ga-anapụ ha bụ aka ha ka ha ji wee rụta ihe ahụ. 24 hours ahụ ị nwekwara n'otu ụbọchị ka ndị ahụ nwere, otu oge ahụ ị nwere iji wee gbaa mbọ ka ha nwere iji wee gbaa mbọ nke ha. Mana naanị ihe dị iche bụ na ụfọdụ si na ha ga-agba ya bụ mbọ ma gbawa ya, ụfọdụ asị na ha agaghị agba ya bụ mbọ, na ihe ha ga na-eche bụ ndị na-agba ya bụ mbọ gbata ha napụ ha nke ha gbatara. Mana ọ jọrọ njọ. Wee na-asị gị bụ nwa ikorobịa, gị bụ nwa agbọghọbịa, gaa chọọ ihe ị ga-eme na ori abụrụ aka ọrụ. Nke bụ eziokwu bụ na anyị ma na o nwere ọtụtụ ihe ndị gọọmenti kwesịrị ị na-emere ndị obodo, ime ka ndụ dịrị ndị obodo mfe. Anyị ma na o nwere ọtụtụ ihe nke ndị gọọmenti kwesịrị ị na-arụ ndị obodo, ime ka onye ọbụla nọ n'obodo nwee ọrụ, bụ nke ha na-anaghị eme. Mana a agaghị ekworo maka nke ahụ wee sizie na ihe ọjọọ aghọrọla ihe ọma, maka na ihe isi ike dị n'obodo. Ọ bụghị sọsọ unu bụ ihe na-ahụ ya bụ ihe isi ike dị n'obodo. Onye ahụ ị na-agakwa ezuru nke ya nọkwa n'ihe isi ike ahụ nọ n'obodo. Onye ahụ ị na-agakwa anapụ ihe o nwere n'ike, o sokwa nọrọ na ya bụ ihe isi ike. Wee na-asị gị bụ onye na-ezu ihe mmadụ, gị bụ onye na-anapụ mmadụ ndụ ya maka ihe o nwere, gị bụ onye na-atọrọ mmadụ ka i wee nwee ike napụ ya ego. Ama m na-akpa ọtụtụ ndị mmadụ aka n'ọnụ ha sị na gọọmenti arụghị eweta ihe ọbụla ga-eweta ọrụ. Mana asị nke njụọ, ọ bụ ọrụ aka agwụla? Ndị mmadụ ka na-arụ mesin, ndị mmadụ ka na-arụ kapịnta, ndị mmadụ ka na-arụ plọmbin, ndị mmadụ ka na-arụ pentin na ọtụtụ ihe ndị ọzọ, ma mekanik, ma shumeka, onweghị ọrụ aka na-adịghị, ma eletrichan. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ nwata nwoke a ị na-ahụ sekpuru ala, bụ nwata nwoke nwụchara ọrụ. Lekwa ka ọga ya si wee duo ya obi, ma gonye ya ụkọrọ ọrụ, kpekwara ya ekpere si ya na ọ ga-adịrị ya mma. Ya bụ nwata nwoke ị hụrụ onye edoro obi ugbu a, lachieta azụ n'ihe dị ka afọ 5 na afọ 6 na-abịa abịa, Chineke nna tinyere ya aka, ịhụ ebe ya bụ nwata nwoke nọzi, ị gaghị ekwe. Mana ọtụtụ n'ime ndị ọgbọ ya tata na-asị na ha agaghị arụnwu ọrụ dị otu a, na ha agaghị ewetunwu onwe ha ala wee rụọ ọrụ. Mana ụfọdụ n'ime ụmụ ikorobịa na-etopụta ugbu a, ha hụ ọrụ aka ha sị na ọ bụ ọrụ deti, na ha agaghị arụnwu ya. Mana nwanne m nwoke, nwanne m nwaanyị, ndị Igbo kwuru okwu sị na aka aja aja butere ọnụ mmanụ, arụọ na anwụ erie na ndo. Onye na-achọghị ịrụ ya chọkwala ka o rie. O nweghị ihe ọbụla mmadụ na-eme n'ụwa a ọ ga-abụ ibido tata ibutewe ego na ya tata, ịbụrụ big man tata, na-abụghị sọsọ ori. Wee na-asị nwanne m nwoke, nwanne m nwaanyị, kedu mgbe ị ga-ezuo ya bụ ori wee ruo? Ihe dị mwute na ihe a niile bụ na ịtụle ya ọfụma, o nwere ọtụtụ ndị mmadụ ndị na-asị na ọrụ adịghị n'obodo, na ọrụ na gọọmenti ewepụtaghị ọrụ ndị mmadụ ga-arụ ka enwetawa ọrụ. Mana ịtụle ya ọfụma, ọtụtụ n'ime ndị ahụ na-asị na ọrụ adịghị, akwụkwọ ha agụghị, ọrụ ha amụghị. Wee na-ajụ, ọ bụrụgodị na gọọmenti wepụtara ebe a ga na-ewe ndị mmadụ n'ọrụ, kedu gị nwa bụ onye na-ekwu ihe ahụ? Kedu ihe ị nwere? Ọ bụ akwụkwọ ka ị gụrụ ka ọrụ ka ị mụrụ? Kedu skills ị nwere ị ga-eji enweta ọrụ ma ọ bụrụ na gọọmenti weta ọrụ tata?
wee na-asị gị bụ nwa ikorobịa na-ekiri m ugbu a, chebere onwe gị echiche. Ma ọ bụrụ na ị ka na-ahụta ụdị ndụ a dịka ndụ ga-abara gị uru, chebere onwe gị echiche. N'ime ihe niile a na-eme n'ụwa a, ori kacha njọ. Otu onye gụkwara n'egwu si na ọ ka mma ịbụ onye arịrịọ karịa ịbụ onye ori. Wee na-asị gị bụ nwa ikorobịa, gị bụ nwa agbọghọbịa, chebere onwe gị echiche. Na-etufughị oge, otu ihe onyinye ọzọ m ga-achọkwa ka anyị nyere anya na ya bụ nke si n'aka nwanne anyị nwoke, onye nke ama dịka Enugu Amaka, bụ onye na-azụ ahịa ma na-azụsi ike. Na ya bụ ihe onyonyo ka ọ nọrọ wee gosi otu nwa abọyị ya, onye nke o duru obi. Ya bụ nwa abọyị ya, ọ kọwara na ya bụ nwa ikorobịa anọọla n'aka ya kamgbe afọ 7 gara aga, na ọ nọọla n'aka ya ya setụla mmadụ ole na ole, mana ya bụ nwa ikorobịa ka nwekwara ndidi ma nọrọkwa ka na-agba mbọ na-agbasi mbọ ike. Ya bụ nwanne anyị nwoke wee wepụta ego dị nde naira 15 bụ 15 million naira nke o ji wee du ya bụ nwa ikorobịa obi, wee nyekwanụ ya otu ụlọ ahịa nke o nwere na Lagos ka o wee bido ndụ ya. Ogologo kwa dị mmanụ ka mgbede ya mere, nọrọkwa ala n'oche gị ahụ ka anyị anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. I'm gonna shock one of my boy. Today is supposed to be his settlement day, but he's not awake. And he has been loyal to my company, mother. Junior, yeah? So as you can see, he's here. He's a good guy. Doesn't play with his jobs. He will even go extra mile to make sure that the company satisfies customers to their needs. When loaders are now around, he loads ties and draws, WC and other materials that we sell to customers. So I commend him in a special way. He has been here, and some other people, like 3 other people, came and they have stayed to their normal year that they're supposed to stay. Have settled them, but still, he didn't relent in what Omelokwe Hana. On actually ime ihe ọ na-eme, ifiche, clean and all that. There is a shop, ime ihe niile o tosiri ime. The loaders are not, like I said before, the load don't matter after apụọ. So, ezigbo mmadụ. Mana ihe dị n'ụwa ka isi mee mmadụ ka a ga-esi wee mee gị. Today is Junior's payday. Ụbọchị a ga-eji wee kwụọ ụgwọ. Maka na ndị Igbo sị na onye ọrụ nwere ụgwọ. Onye ọrụ nwere ụgwọ. Onye lụọ orie. Onye lụkanarịa olikenarịa. So ihe dị n'ụwa. Kamera gosi Junior. Onye a ọ dịghị ka onye servegoro mmadụ 7 years. Junior servego m 7 years. And ọ dị loyal. Ọ dị humble. Ogonu bụ akwa. Ma egotela ori akwa ọma ihe akwa, ma egotela ori sepas ọma ihe sepas. So ọ dị sincere, ọ dị faithful. Mmadụ one ka na-eme ya kịta. Enwezila onye na-ekwe ịgbapụ ya. Onye ọbụla chọziri ego mbute. So nke a ga-akụziri ndị mmadụ ihe. Junior, how many years ka ị servegoro? 7 years and 7 years and yes sir. Ka ị shọpụ nke ị chọọ ka m wee setụrụ gị. Nke Lagos. Junior edokwa anya ukwu mana ị deserve ya. At least ị nọ Lagos, ị nwee ike ịdị na-emekwara anyị wee pịl ka anyị si eme ma tours ma ties. So ị deserve ya. Today I am going to settle you with 15 million naira. Mana ihe m na-agwa gị bụ gbadokwa anya like you have always been. Hey, what I go? Hey, but it's going mad. You served more than expected. Other is, but then you look at Lagos. Make sure no tie say many nugu he gets super well name. Other reason, but I commend you. I commend you. Other reason.
Eddie, please come and present this check to Junior, because it's not easy. It's a thing of joy. Junior. Yeah, congratulations. Get right. One boy got one. You gave us a guy said to him. Hey. Yes, Congratulations. He's well. Kedu na ihu ka just ihe ka mkpa n'ụwa bụ ma ọfụma ihe ekpere ọga na-ekpe ekpere nna na-ekpere nwa ya bụ nwa ya karịa ya nwa bụ omenala Igbo. Manager bịa because ihe mere Junior ama m ihe dị gị n'obi ihe mere Junior tata ka ga-emekwara gị because ị ga na-asị ka mbọsị nke gị ga. So I commend each and every one of you. They make this business make grow. Other is ọkwa amala Chineke. So ọ ga-adara anyị ncha niile. Oge na-etere aka settlement nke gị ga-abịa. Mgbe nke gị ga-abịa, eluigwe na ala, ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa ga-enwekwa aṅụrị. So all of us are going to marry and enjoy at the end of the day. So I commend all of us. Anyị na-agbakwa mbọ ka the company na-grow. So Junior, congratulations. Jidekwe ka iji iruo Lagos igosi ha na ka ihe anyị na-eme n'Enugu na-enwe ụdị ha na-eme na Lagos. We move. Ọkikirichala nke ahụ. Na mbụ ana m asị ya bụ nwanne anyị nwoke bụ Enugu Amaka daalụ ọrụ. Jide ka iji kedu ihe nji maka ya asị gị daalụ ọrụ. Anyị ma na ọtụtụ ndị ọga dị bụ ndị nwere ụmụ bọyị ndị gbacharala ha bọyị otu a, mana o ruwe mgbe a ga-asetụlụ onye ahụ mgbe a ga-edu ya obi otu akụkọ ma ọkwanụ akụkọ ọzọ adapụta akọcha ya o wee bụrụ akụkọ nwata nwoke agbara aka lawa. Mana nke gị ọ bụghị sọsọ na iduru ya bụ nwa obi nye ya ego ma nyekwa ya otu ụlọ ahịa ọ dịghị ofere. Ma ihe kacha nke nna sịkwanụ gị jide ka iji bụ ihe a ị gosiri anyị ugbu a. Ana m asị ndị ọga ndị ọzọ ndị nwere ụmụ bọyị ihe dị otu a bụ ihe kwesịrị ịṅomi. Nwata ọbụla gbara gị mbọ, nwata ọbụla nọ n'aka gị wee gbaa mbọ nke ọma. Ekwela ka onwe ihe ọbụla ga-ebute ọnwụnwa nke bụ ka ma ọ bụ anya ukwu ma ọkwanụ oke ọchịchọ ihe ọbụla a kpọrọ ya. Ekwela ka onwe ihe ọbụla ga-ebute nke ị ga-asị na ị gaghị edu ya bụ nwata obi. Anyị makwana ụfọdụ oge ọtụtụ ụmụ bọyị bụkwanụ ọchịcha mere ihe bụrụ oke. Anyị ma na ọtụtụ ụmụ bọyị na-abụ n'ọnwa ole na ole onye ahụ batara n'aka gị ịhụ ụdị agwa ọ na-akpa n'ihe gbasara ego odo gị anya na onye dị otu ahụ bịara ịkwatu gị akwatu. Nke ahụ wee dịrị onwe ya, mana asị m onye nke ahụ gbara mbọ, onye nke ahụ wepụtara onwe ya wee fee gị wee rụọrọ gị ọrụ wee nọrọ n'aka gị, biko ihe ọbụla otu ọbụla ọnọdụ si wee dị, gbaa mbọ ka ịhụ na ị setụlụrụ ya bụ nwa bọyị. Gbaa mbọ ka ịhụ na ị duru ya obi, maka na onye ahụ ị duru obi tata nwere ike ịbụ onye ga-akwalite gị echi ma ọnwa ihe mere na azụmahịa gị. Wee na-asịkwanụ ndị ọga ndị ọzọ biko nụ ihe onyonyo dị otu a unu na-ezipụtara anyị ihe onyonyo dị otu a, maka na ụdị ihe a ga-enye aka ị na-aka ụmụaka na-etopụta obi ugbu a ị na-aga bọyị. Maka na ọtụtụ ndị mmadụ enweela nkwenye ahụ sị na onwezi ọga na-edu ụmụ bọyị ya obi, na ọ bụ nnọọ ị ga-agbacha mbọ ebe ahụ ịgbara aka lawa. Mana unu na-ezipụtara anyị ụdị ihe onyonyo dị otu a, anyị na-egosikwa ya, ọ ga-enye aka ịkwalite mmụọ ụmụaka na-etopụta ugbu a ịga gbaa bọyị. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmarala etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị otu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi n'uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wena asị gị jide ka iji onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna gana nọrọ gị ọpụpụ gị nabata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị, asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na aka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram na ahụhụ onyinye pịara m folo,
ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.